Ndewo ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Mama na papa kwan. Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọka bụ m, enyi gị Ebube. Taa, ana m ewetara unu ilu Igbo ọzọ nke na-asị, ọkụkọ chịrị ụmụ, ọchịrị ekwurekwu. Ọkụkọ chịrị ụmụ, ọchịrị ekwurekwu. Gee ntị nke ọma ka ịmụta ihe. Ilu a na-akụziri anyị na onye ọbụla chọrọ obi ụtọ ga-ejisi ike ịnabata nsogbu nakwa ọrụ na-esote nke ahụ. Ọ bụrụ na mmadụ chọrọ inwe amamihe, ọ ga-enwe obi umeala ịkụziri ndị ọzọ. Ọ bụrụkwa na ị chọrọ inwe ego, inweta ego ahụ, ị ga-enwe obi inyere ndị ọzọ aka. Mgbe ọbụla mmadụ nwetara onyinye dịka inwe ego ma ọ bụ amamihe, o kwesịrị ka onye dị otu ahụ were ya nyere ndị ọzọ aka. Ka anyị mata na ọ bụghị naanị ihe ọma na-abịara mmadụ, nsogbu na-esokwa ya oge ụfọdụ. Nke a mere ka m cheta akụkọ banyere otu nwa akwụkwọ aha ya bụ Obinna. Obinna bụ nwa maara ihe nke ọma. Ọ na-ege ntị ma na-amụta ihe onye nkụzi na-akụzi mgbe ọbụla. Obinna anaghị eme mkpọtụ mgbe onye nkụzi na-akụzi ihe n'ihi na ọ chọrọ ịmụta ihe. Mgbe na-adịghị anya, Obinna malitere ime nke ọma karịa ụmụ akwụkwọ ndị ọzọ. Nke a mere ka mgbe ọbụla onye nkụzi na-akụzi ihe, ọ na-akpọ Obinna ka ọ bịa kọwaa ihe n'iru ụmụ akwụkwọ ibe ya. Nke a gara n'iru na-eme nke mere ka ụmụ akwụkwọ ndị ọzọ na-abịakwute Obinna ka o nyere ha aka, kụziere ha ihe ha na-aghọtaghị site n'ihe onye nkụzi kụziri. Oge ọbụla n'ụlọ akwụkwọ, Obinna na-ahụta onwe ya ka ọ na-akụziri ndị ọzọ ihe, ma n'ime ụlọ akwụkwọ ma mgbe ha pụrụ igwuri egwu. Obinna anaghịkwa enwe oge ịnọrọ onwe ya chee echiche. Otu ụbọchị, Obinna malitere ịtụgharị uche n'ihe na-eme na ndụ ya. Ọ malitere iche echiche, na-asị, kedu mgbe m malitere ịbụ onye nkụzi? Mgbe ọbụla ụmụ akwụkwọ ibe m na-enye m nsogbu ịkụziri ha ihe, nke a na-eme anaghị m enwe oge ma ọ bụ ohere igwuri egwu. Mgbe ọ na-ekwu nke a, onye nkụzi kpọrọ ya sị, Obinna, ọ bụ na ị mataghị na ọkụkọ chịrị ụmụ, ọchịrị ekwurekwu? N'ihi akwụkwọ ị maara, ọ bụ ya mere ka ndị ọzọ na-abịakwute gị inyere ha aka. Nke a bụ ihe ọma n'ihi na ọ na-eme ka ị na-amụta na-aga n'iru. Mgbe ị na-akụziri ndị ọzọ, ị na-amụta na-etinye na nke ị maara. Ọ na-emekwa ka ị bụrụ ezi nwa mgbe ọbụla. Nke a na-eme ka ndị ọzọ na-ahụkwa gị n'anya otu aka ahụ. Mgbe Obinna gechara ihe onye nkụzi kwuru, ọ tụgharịrị uche sị, nke a bụ eziokwu. Ụmụ akwụkwọ ndị ọzọ na-enyekwa m oroma na ọtụtụ ihe ndị ọzọ ma m kụziere ha ihe. Nke a bụ uru m na-erita n'ihi na amaara m ihe. Nke a mere ka ọ gaa n'iru ịkụziri ndị ọzọ ihe ma na-enwekwa obi ụtọ na ya. Ilu a na-eme ka anyị mara na onye nwere onyinye kwesịrị ịnabata ọrụ so ya. Onye nwere amamihe kwesịrị inyere ndị ọzọ aka ịkụziri ha ihe dịka akụkọ Obinna. Ka anyị bụrụ ndị enyere mmadụ ibe anyị aka. Udo dịrị unu, ka ọ dị mgbe ọzọ.